Mmụọ n'isi. Epete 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 ọmịka nwayọ kwa asụkọrọ m ọkwụ na-akpa nne anya ufe akọkwana ya nkilikili ka na-ekili wododo ejiri wododo enyi ozu odinga nkwụla nga ndị asụkwara m ikenga nna dịlị nna, ikenga nwa dịlị nwa, ikenga nwanne dịkwuolu nwanne m ka na-ekeche na okwu eburu naba na mkpuke. Nọ nwanne enwebe enwe, nwanne dibe edi, nwanne mmadụ bụ mmadụ, nọ nwanne ozu na-asụ ozu arụ ozu ji eji efe ana mmụọ kwa eziokwu. Ebe ka eji eme ife dị na mmọnwụ. Ekenekwa m ndị ichie, ndị mbụ, ndị egede, ekenekwa m unu mmụọ ezumezu ọra mmụọ dị n'Igbo niile, ekenekwa m unu ekene. Ee, mma kpọ nya kpọ ibie mmụọ n'isi odinga nkwụla nga ndị. Ee, ise na ise odinga nkwụla nga ndị. Onye ọja na anụmanụ ka ị na-ekwu na ntị echiro m. Igbo bụ Igbo na-achị eforuoli, Igbo bụ ụlụ nze m ọzọ, asị m na-achị ụtụtụ eforu ga eforu ọkwa egwu ya pụta egwu ya kwụ ọnụ ọkwa nka nka ma eji achọ onye ajochi amụma mgbe m ji abụ ndụ udogwu dike bịa keneli o ike nga adịrị ile agwa anya nkwụ ibe agụ jem ile bịa na mgbakọ ọkwa eberebe ekwu onu n'ugwu eberebe dị n'ebe n'ebe dike ka mkwụrụ ọnụ mụ malugo na mụ bụ ijeokwu nwa nọ n'ụlọ ugbene ya na-azụ na-abịa azụ na mụ nọ na kwọra mụ na-aba kwọrọ kwa kwọra dibịa dibịa ọbụzikwa dibịa ọbala tụrụ ewu nne m agbọ mma bịa keneli o.